Masa. But dry ma. Kedu afa gị? Afa m bụ Chief Obiajuru Udoye. Isi ana Nnewi. Eze onye ma ndị dị egwu na Nnewi. Nwere ike ịkọwatala ife a na-eme ebe a tata? Ọha na ide mmiri ka anyị nọ. N'isi ide mmiri ka anyị nọ. O ruru ide mmiri ka a na-eme tata. Omenala ndị na-adụ na befa. O ruru ide mmiri abụ na ide mmiri ka ọ dụ. Ọ n'isi ide mmiri dị ebe a. Nya ka a na-emere oruru. O ji ewe mechazie ihe
eribezie ji ebe dị iche iche na Nnobi. Iwu na na-eme ife na onye ọbụla si from obodo a ya abịarịrị ebe a taa. O kwesịrị na onye ọ na nne m na Nnobi ma ọ nwa afọ Nnobi o kwesịrị na ha nọ ebe a taa maka na ọ mbọsị ndị nwata ka ha nwee mgbe ọgụ. Obi adịghị ụtọ na ị nọ ebe a taa. A na-ezubekwala ogbirigbo ezubelu ị na-ene anya ifu na ọsọ m ka obi dị ụtọ na igwe mmadụ niile nọ ebe a ife ọ na-egosikwara mba ife a na-eme na omenala ada ana ọtụtụ ndị mmadụ nọ ebe ifu na ọ na-aṅụrị ka a nọ maka onweghị ife nnene ka mmọnwụ ife nnene akọrọ mmọnwụ ọsọ awụrụ ọbịa kpala ebe ha na-ekpekpekpe onye ọ na-ala ka ijefu ya. Daalụ hinne sir.